Ndị be anyị daalụnụ. Ọkwa dị oke mkpa ka m chọrọ ịma. Ife a wụ ife ya nyerekwa anyị aka. Unu atụkwana egwu, mana ọ dị mkpa na m gwara unu ya iji wee na-akwado ndị na-emegodi ife a na-ekwu eme. Ụfọdụ emewe gị emewe. Ụbọchị a ka otu nwata nwaanyị na-ele unu na Lagos kpọrọ m na-akọtalụ m bịa golu na-enwekwara ịma ife na-ewizikịta ebe ọwụ na wụ esteti na-alụ esteti bịa golu igolu 2 egbuyeri ego. So ọkpọ m sị m ha na nwere if property daptaga na ha nwekwara ebe ọzọ ha na-edevelop ịma ife a na-emezighị develop gasị a na-edevelop ma ime ọfịa ma swamp ndị mmadụ a na-akwụ ezigbo ụgwọ. Kpọọ m nsị nne ị nwere ana na Asaba ị na-edevelop ị nwere n'Enugu biko enyezikwana m nsogbu ọhụ na inwe ha na Asaba nwee n'Enugu enyezina m nsogbu ma ọ na-enwe na akụkụ ana Igbo ebe a da-enye nsogbu ife na Enugu a na-akpọ ụfọdụ part of Enugu nwere ka ha si eme ife gbasara ife ọzọ asị na ndị be anyị ahazi iwu ife gbasara ilesi mmadụ ana ọha ilesicha mmadụ ana ndị ọzọ esi n'azụ si na ọha nwa ana ụnụ ya akwụsị ya. Ndị Enugu akụkụ Enugu ọwụna na-eme ụdị ife anyị akwụsị ya maka anyị emewe campaign against ha nwa elewecha ndị mmadụ ana abịakwa si n'azụ narụkwa ya ana. Mana ọkwa m bịara ịmara ụnụ wụna ife anyị na-ekwu ebe a ọ mụpụtawa gị ife Lagos o nwere ezigbo nsogbu kịta na-agwago nya ife gbasara ile ana ma unu o nwere ezigbo nsogbu. Unu ma ndị na-egokarị nọ ndị be anyị na-egokarị ndị be anyị ebidogo na-agbaghapụ na-agharazi igo maka iche ekikwa ọ ndị be anyị na-ego ife niile a na-elesi anyị anakọta anala anyị tituo na ụdị na ya amaghị ife nnachi gwakwa nnachi mara gị owu ọ na ha akpọtụ n'oge adịghị anya ebe a ha ji emere anyị ngala afụ na onwezi ife anyị ji ekpọrọ ife mekwa na ụfọdụ n'ime anyị ji nọrọ ebe ahụ maka ụgbọ na-abata mana n'oge adịghị anya Chineke ya gbanwecha ife niile mana nke gbasara igo unu maana ọ na-akpọtụ kịta kpọọ ndị na-edevelop ndị a na-edevelop kasị property jụọ ha ife na-eme ha egozi n'ike ndị be anyị ahazi ego n'ike ụdị ife a mekwara mgbe ha si ndị be anyị si nọt na ikwezie unu ọnụ ma unu maana a na-elekọsịzi ndị mmadụ na-ele ikwezie nke ọnụ ọ dịka ife a na-ekwe ozu a na-ekwetọsị etu a ka ọ ya dị obidogo na Lagos ndị be anyị ejiri n'aka ha sepụwa aka na ha chọzi igo maka nwere ife na-ajụ ụfọdụ ebe ụbọchị a kele nke wụ na ị ya akpatacha ego ka e were ya na ife ịkpatara 30 million naira iwere ego maybe iwere 20 ma ọ 15 go ana iwere develop wee tupu imechaa ife niile dị n'ụlọ ahụ mana ewere ka m begodi ego ọ wụrụ ebe 30 million elu echi ofu onye asị na gọvanọ ma ọ chairman local gọọmenti abịa todo anaghị aha aka sisi tituo ịnọrọ ebe ahụ analụga ana nalụga unu everything anyị na-akpata dị ka anyị tụfuo alaike gom ife ndị be anyị na-eme kịta a na-agbarịpụzi igo ana na Lagos. Ụfọdụ nwere ike isi na m na ife a na-eme ife nkewa ọ bụrụ ife nkewa ọ mmadụ ịmụ ife mmadụ iji ile ego eze ọnụ ndị be anyị amụtawa gị ife etu a ka o esi na-aga anyị ya kọntinu kampen a ọ bụrụ sọ mụ na-eme ọdụ ọtụtụ ndị na-eme anyị ya kọntinu kampen ọ na-aga mana ife anyị na-ayọ ndị be anyị dịka ntị wee kwu na mbụ anyị ama ife anyị eme gbasara property igo ana n'ala Igbo maka anyị achọzi nke ya wee gochaa esikwa n'azụ nala onye ahụ ma mmadụ ejele community land anyị ama ka anyị esi eme ụdị akụkọ anụghị ọtụtụ n'Enugu karị ka a na-anụkarị ụdị akụkọ anyị ama ka anyị esi eme mmadụ go ana ọwụla ana n'ogogo onwe obodo anyị enye nsogbu onye lee olego
mmadụ go ogogo, obodo anyị enye nsogbu. Ọ bụrụ na ị chọghọ na obodo si na ha achọghọ, enyekwa ego prọpati ahụ ogoro. A ma ekwugoro nke na-eme na be anyị, mana ife nji wetara na akụkọ ahụ maka na ezigbo ife na-eme na Lagos. Ndị be anyị akwụsịtụ n'ego. Daalụ nụ hinne. Ebe a ka nsị ka hapụ ya. Ngwanụ bye bye, gbasaa n'ozi a.